Igbo ndị ọma anyị alọghachitela azụ n'obere ezumike anyị gara. Ọ ka bụkwa gịnị na Nations Cup Special bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Unu ahụgo ka o si aga. N'ụbọchị taa ala anyị bụ Naịjirịa ga-ezute mba Tunisia. Ịma gịnị ndị ga-agba ndị nke atọ. Dịka kochi siri kwuo, ọbụla ọtụtụ ndị na-agbara ala anyị bọọlụ ha sị na gịnị ha na-adịgo njikere na-eche gịnị mba Tunisia. Mana n'anya ka ọ dị ugbu a, ị ga-ahụ na Tunisia na onwe ọ bụ eziokwu na ha emeghị nke ọma na group stage, mana n'anya ka ha pụtara na group stage ha emezie nke ọma. Ha sịkwa na onwe ha na ha emene gịnị na ha ekela ji n'ume na-eche ndị Super Eagles ala anyị n'ụbọchị taa na ha na onwe ha chọrọ ime gịnị ịgba ndị nke atọ. Super Eagles na onwe ha chọkwara ime gịnị ịgba ndị nke atọ. Ile anya ịhụ na gịnị ụbọchị taa bụ gịnị ugo abụọ ga-akwarịta mgbọ. Ha bụ Carthage Eagles of Tunisia, anyị nwa bụ gịnị Super Eagles of Nigeria. Nke a bụ ugo abụọ na-alụ ọgụ. Kedu onye ga-enweta mmeri? Nke anyị bụ Super Eagles. Nke anyị ugo nke anyị ga-efe karịa ugo nke ha n'ụbọchị taa. Ile anya ọ bụ naanị nke aha dịka m si na-ekwu tupu anyị aga obere ezumike, ndị NFF na ha ga-achụ onye nlekọta Super Eagles bụ General n'ihi gịnị ọ bụrụ na ị chụọ ya ego ị ga-akwụ ya maka ịchụ ya ga-ebu ibu. Mana ile anya ọ dịzie ka ndị ala anyị ha na ndị NFF ha na-akwanyere onye nlekọta Super Eagles gịnị ha na-adọnyere ya ukwu, maka na ile anya ọ si na egwu avọ bụrụ onye nlekọta Super Eagles n'oge gara aga Samson Siasia, Stephen Keshi ha rutechara semi-final, mana n'ihi agbapụrụ ha na semi-final ndị ala anyị chụrụ ha ozugbo ma kpọrọ ndị ọzọ. Kedizi ihe eji nkịta ọgbọ? Kedizi ihe mere ndị ala anyị ajụ ya chọọ ịchụ nwoke a? Ọ bụ eziokwu na ego a chọrọ ịkwụ ya ma ọ bụrụ na chọọ ya buru ibu, mana kedu ihe mere ni bụ na agaghị akwụ ya ego a chọọ kpọta onye ọzọ dị mma, maka na ile anya ndị ala anyị na-asị chụọ nwoke akpọta onye ọzọ. Ọ dịghị mma ịhụ ka o si ekochi ka ihe si aga na mba Ijipt na ọ dịcha ndị ala anyị gịnị obi, maka na gịnị ebumnuche anyị ịga ebe ahụ bụrụ iko mba Afrịka lọta na Naịjirịa, mana ịhụ ka o siri gaa ndị Algeria emene gịnị agbapụla anyị. Ka ọ dị ugbu a unu ga-ahụ na gịnị elekere 8 nke abalị taa ka ọ ga-akpọtụ n'etiti ndị ala anyị bụ Super Eagles na mba Tunisia. Unu lee anya ndị mba Tunisia na ndị ala anyị bụ Super Eagles ha emitiele 17 times, ya bụ gịnị ha ezutego ugboro 17. N'ime ugboro 17 ha zutere ndị ala anyị emerigo ugboro 5, ha drọ ugboro 6, n'ebe ndị ala anyị na-enweta ha mmeri ugboro 6. Nke a nwekwara ka gịnị ka ọ dị, mana n'ụbọchị taa ndị ala anyị ga-achọ gịnị ka ha nwetakwuo mmeri n'ebe ndị Tunisia nọ. Ọ bụrụgodị bronze ahụ onye nke atọ iburu ya were gịnị ahịa ka mma kpamkpam. Ndị Igbo si na gịnị na kpamkpam ka gịnị ka njọ. Ọ bụrụ naanị nke aha ndị onye nlekọta mba Tunisia ikwuola na gịnị na ha onwe ha adịla nkwadobe na ha ga-emeri ndị Super Eagles ala anyị n'ụbọchị taa bụrụ 3rd position lawa gịnị mba Tunisia. Mana nke ọ ga-ekwe omume ndị Super Eagles anyị n'onwe ha agaghị ekwe. Ọ bụ eziokwu na ile anya na line-up ndị a ga-eji gba bọọlụ n'ụbọchị taa enwetụrụ ọtụtụ ihe mgbanwe. Ọ ihe kochi kwuru, ọ sị na n'ụbọchị taa ndị a jigburu gbaa bọọlụ mbụ na ọ bụ ndị a ga-eji wee gbaa na ya ga-enwetụ ihe gịnị mgbanwe. Ihe ndị dịka Samuel Kalu ga-ebido bọọlụ, Awazie ma agaghị ebido gịnị ọ gaghị ebido bọọlụ n'ihi gịnị otu ihe maọbụ nke ọzọ. Ile anya Chukwueze ga-ebido maachị n'ụbọchị taa, Henry ga-ebido bọọlụ n'ebe Musa na onwe ya ga-ebidokwe gịnị bọọlụ, Etebo na onwe ya ga-ebidokwe gịnị bọọlụ, n'ebe Akpeyi ga-ebido bọọlụ. Ọ bụ eziokwu na iwe na-ewe ndị ala anyị n'ihi gịnị Akpeyi a sị na onwecha confidence na onwe ya, mana kedụkwa ihe anyị ga-eme? Ile anya n'ụbọchị taa ọ bụ ya ga-ebidokwe gịnị, ọ bụ ya ga-echere ala anyị bọọlụ mgbe hi na mba Tunisia ga-ezute. Ọ bụ n'isi mbido telivishọn ka o si abịara gị ka o si aga na mba Ijipt na iko mba Afrịka nke 2019. Igbo bụ Igbo, Igbo si na gịnị ajụwa nkwụ ka piwa ọnụ, ị mara na gịnị mgbufu ya eruola nso. Ihe ụmụ nwaanyị nke ụbọchị taa mene gịnị abịala na njedebe. Ị nwere ike isoro anyị na ọha nta akụkọ anyị dị iche iche n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche nke bụ gịnị @isi mbido telivishọn n'Instagram, Facebook na Twitter. Ị nwekwara ike isoro anyị na www.isimbido.tv na webụsaịtị anyị. Ebe ihe ọbụla ị chọrọ izitere anyị. Ile anya n'ihe onyonyo gị ugbu a ị ga-ahụ akara ekwentị na-agafe. Enwere ihe nrita ndị Star Times nyere anyị recharge card ya nke ị ga-eji wee na-ekiri ihe onyonyo. Kedu ka ị ga-iche na maachị anyị na ndị Tunisia ga-esi gaa n'ụbọchị taa? Ọkpụ goolu ole ka ala anyị ga-eji merie mba Tunisia? Zibatara anyị ya n'akara ekwentị ya na-aga n'ihe onyonyo ugbu a. Enwekwa ihe ọzọ chọrọ izibatara anyị ma ihe ọzọ chọrọ ịjụ anyị gbasara Nations Cup izibata ya. Ihe nrite recharge card ndị Star Times
nọ na-eche gị. Ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume anyị nke ụbọchị taa bụ Nations Cup Special. Aka bụkwa Nwada Chika Iro bụ onye na-ewetara gị ihe omume a oge niile. Unu emena maka ịnọnyere anyị n'ụbọchị nta, biko ka anyị chụọ n'Owere nchi. N'ụbọchị taa Super Eagles biko chọrọ nkwado gị against Tunisia, ka anyị nye ha nkwado iji mee gịnị gbade nke atọ. Ndewo.